kwa mụ na bike bi nọ na masị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị na ụbọchị nke taata unu mana o nwere ihe na-akpọtụ n'efere mbụ ụwa na ndị omenala bụ ụzọ eziokwu mmadụ ma one na one ha bụ testimony ha na kemgbe ha were ndụ ha hanye Chukwu n'aka n'ihe ọma na-emele ha ihe akwanụ vidiyo ya bụ ka eme ka eduketi ụmụ ọgụkwana ha na ihe anụnwụ na-apị osisi apịrị apị si na onye nke awụ chi onye nke awụ ike nga unu eji anya unu efu ya na vidiyo anụ na maka na ama m ihe bụ igwe ha nke jecha ihe ọ pịrị apị mechaa ihe niile ha na-eme adịghị n'otu abụ n'ezo nwe mgbe nshi bụ testimony onye otu mata ya asị chọgide visa chọọ visa for how many years mana mgbe ọ were ndụ ya henye Chukwu n'aka ihe wee gabaziala ọfụma weta visa gaba obodo oyibo mana ọ sị ọgụba ọkụkọ o gbugoro na awụsị ya na main road tilela ala ya yi na tirela ahụ ya ada so imagine the kind of ọkụkọ egbugo na nkịta ma ebini ma ewu so ndị nke akịta kwa another set of testimony Igbo ahụ na Jesus always wins like I said Jesus always wins so ị na-ege testimony a makwa ama na ibukwa na carry over ba 2024 ọnụ maka okwu m si adị onye mee ihe ọma nkwue onye mee ji ihe ngwakwa ya na ihe ome bụ ihe ọjọọ biko ka isi enenekwa kaba arụ na subscribe kwa na channel anya kwado na mgbe ọzọ ndị be anyị so kedu nke bụ chi na nke ibu adịba kịta kedu nke bụ chi kedu nke bụ ikenga nke a bụ chi nke a ikenga oke mmadụ fọsụ gị ka ị soro ndị ihe ndị a ị na-egbusala ọbara ka your personal decision? It's my personal decision. I'm all force. Gị nwa decide na ịchọ ọsị? Yes. Ka ihe kpatara na iji si na ịchọ ọsị? Since over 5 years, I've been improved. O nwere ife a na-alụlụ? Yes. O nwere ife ifo dị iche? Mana ị na-ego ọgọ? Na-egbusa? With my hard-earned money. Your decision bụ na ịchọrọ ọsị ya? Yes. Okay. How more about the under Njikọ local government? Ke village gị? Isiagu. Mwa bụ ọnọdụ ugo Ernest abụ onye Isiagu onye oge na-eke oge ana m omenala na-emesi ike ana m ejere ụka. My grandfather bụ dibia nna m ta my grandfather dibia my father bụ dibia nne m eze nwanyị mana ife mmemme mesia m bịa na nke prophet Ephraim ọ na-enye oge m bịa na ministry man of God is here ya na ihe m nsogbu wee sị yes na arụgoro m agwụ mekwa ife dị na agwụ jụọ m ife mgbawa dị na ndụ m si acha abụ m ofu onye kwu na mee ya ejere ụka wee wụrụ mee ya ejekwula ekpere mana abịasịa m na ministry a wee pụta na ike dị na Chineke ọ bụla mmadụ tinyere m n'ime ya bụ omenala ọ ji aka m ndị ọbụla mmadụ bụ fesa m pụta na m ji aka m ebi ọmbebi nwere n'onwe m nke bụ eziokwu bụ na ife niile na mmemme ụzọ omenala na ọnwa ha nke gazi ime nwa bụ Somtochukwu Uche na ụmụazụ village nke dị n'ide mmiri n'ọdụ. Now the decision ịrapụgo ife omenala mmadụ kwanyere ya ka ọ iji aka ikpebie n'onwe gị ka ịrapụgo ihe omenala ịchọ ndị Chineke agwọ decide ka hapụgo ihe omenala achọrọ ndị Chineke. Your own decision. Yes. My concern was you on your own decided n'ime before men na onye ọrụ aka. N'ime before men na change go n'ọnọdụ gị. Kwụọ ọgwụ dị ya, o change go n'elite. Igwe decide ya n'onwe gị, ọ bụrụ mmadụ manye gị ya. Onwe ndị nke na-achọrọ ka egosi irufa. Mana nke bụ eziokwu bụ na ọtụtụ n'ime ndị afụlụ ụzọ achọpụtabago na ikpele alụsị abụrụ omenala Igbo chaa chaa. O nwekwa iru mmadụ. Okay. Nke a bụ ikenga gị. Okay. Nke a bụ chi gị. Nke a bụ onye n'ọrụ gị ụwa. Funny. so osisi a n'ọrụ gị ụwa. Ihe ekwu iwe kweta mgbe a ka m kweta mana kịta ekweta ọzọ. Okay. Mgbe afọ ka ikweta na osisi a n'ọrụ gị ụwa mana kịta ekwetazi mgbe afọ ka ikweta na nke a bụ ikenga gị ka isi nweta ya ọfanwanye gị ọ ndị lụrụ gị ọrụ anya gị ka iji ego ijegoli ya? Eji m ego m ji ego tie n'afịa. Oke a na-elechi gị n'afịa a na-eli ya n'afịa so wute ọjị mụ asetu agwa m na m na-esetu ya senazie anụ ya
ọnọzialụ mọrụ ọnọzialụ oke n'ihe esetụzi dị chi na mma akpụ ezi ya mma eji ọjị wee kwue n'ọnyanwa from that day n'ọnyanwa weekend oke ọjị ka iji wee senazia ikenga gị n'isi a n'isi a iketere n'afịa oke ka efi na-enye nke a ihe na-enye ya ọkụ oke ị na-egburi ya ọkụ igbo dị ọkụ ọnyanwa na-ata dị anụ ka ọ gị nwa na-ata dị anụ ka ọ gị na ndị ọyị na-ata dị anụ ana m akpọku ndị ọyị m kpọkuo ndị ọyị m mgbusi anya sicha nri ndewelie isi ya oke idebere nke a isi ya n'ụkwụ ya ọta ya mmesie n'isi ya mmesie n'elu ebe a ndewe ya na naanị ịpụtazi ọ bụrụ na ọ taghị ka ọ dịkwa ebe ọ dị ọ na-adị ebe a oke then nke akwana the same thing bụ otu ọkwa ka m si emekwu ya na according to ibe bakwu mfe ekwu nọ na golaji oge na analụghị aja mana the men anụ bụ boys nọ n'ogberizi ya na okay now what's your decision? My decision bụ na mụ achọ ọzọ ya ọ mmadụ force gị mba it is on your own ka ị decide na ịchọ ọzọ ya o nwere force gị drop ya na o nwere ihe ọ na-alụrị for how long ka ị megoro ya? Maybe 5 years now. 5 years. Onya bụ the reason iji wee decide ya na ịchọ ọzọ ya nụ. More believe n'okwu asị ka ọ was. Okay, na nwere eziokwu dị na ya. Advice m ya ụmụ ikolobịa na-eto is that na ụmụ ihe niile a ulu adịrị ya. It's better na anyị maali chikele anyị n'ofu Chukwu ka enwe nwere Chukwu na-abụ. Onye ọbụla na-asị gị na onye n'ọlụgụ ụwa ihe nna aghọta na ya ahụ na onye a na-asị gị na onye a n'ọlụgụ ụwa ka eme na ọnwụ na onye na-egbu mmadụ ma ọ bụrụ onye agụ ugbu n'ọlụgụ ụwa bukwala agụ a wee na-akpagharị n'ụwa agụ gburu onye egbukwa gị onye agụ gburu ọka mma na anyị rapụ all those things focus na onye kelee n'igwe kere ụwa. So that's your decision? Yes. Nema I continues with ihe ndị a? Yes. Now you want to serve the living God? Yes. Okay. Mana ewekwana iwe ka njụọ gị this question before I mechie. Ka ihe m nye gị the moral to believe na osisi a bụ chi gị? That time because I'm frustrated because and anything I want na mmadụ na-eme na this life dey frustrated. Onwe ike commit, onwe ike ime undo. Enwere ndị nọ n'ụwa jishi ego maka enwere ochife enwere ike nga. Enwere m ike nga ọ Jehova bi n'eluigwe ka mma. So no ya with the thing. All out of frustration, ihe na-cause all these things. Out of frustration. Yes. Ihe na-cause all these things. Okay. Anti okonkachi. Anti tida. Ti kenga na. What is destruction?